Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe hedmasta gwara Maazị Uboma na ọ bụrụ na a chụọ ya n'ọrụ nkụzi na ọ ga-ara ya ahụ inweta ọrụ ọzọ nke ka nke ewezụga na o guzosighị ike n'akwụkwọ. Ndị isi ụlọ akwụkwọ adọọla ya aka na ntị ugboro ugboro banyere oke mmanya na ibi ndụ ọjọọ ọ na-ebi. Ihe niile hedmasta kwuru kpasuru Maazị Ọfọd iwe, ya mere ọ malitere babara ya mba, kọtọọ ọchịchị ya, na-agwa ya ọrụ ya n'ala, na-agwa ya olu ya na-ala n'elu n'elu, ebe dum na-ada tigbuo zọgbuo. Hedmasta gara ebe Maazị Ọfọd guzoro, buru oche ya na akwụkwọ dị n'elu ya bupụ n'ezi, si Maazị Ọfọd laa na-etufughị oge, n'ihi na ebe ekwensu soro ya bịa akwụkwọ na ụlọ akwụkwọ agaghị abata ha abụọ. Maazị Ọfọd ahụla ihe ọ na-achọ. O kwobara n'ọfịs hedmasta, buruwe ihe dum ruru ya aka, na-etufu na windo, na-efesasị ha n'ezi. Mgbe ọ na-emebisi ihe ọbụla o bitụrụ aka, Akụbụzọ tụtụrụ ya ka nkwọ si atụrụ ọkụkọ, kawara ya maka na ọ karịrị ya nke ukwuu. Tupu ndị nkụzi ọzọ agbarutewe nso, o biere Maazị Ọfọd aka ọjọọ. O jidere ya n'akpịrị, pịpụ ya ire, nke bụ na ọ fọdụrụ ntakịrị ka ọ ghọọ ozu. Mgbe ndị nkụzi zọpụtasịrị Maazị Ọfọd, ha hụrụ na ọ na-eku ume ka ngwere dara elu. Otu mkpụrụ ike adịkwaghị ya n'ahụ. Ọnọdụ Maazị Ọfọd mere ka ndị nkụzi ahụ tikwasị bido zuwe Akụbụzọ ike n'ahụ. Ha dum bụ ụmụ okorobịa 5 na ụmụ agbọghọbịa 2 na-ajaghị ike gbara Akụbụzọ gburugburu, tiwe ya ihe dịka ebe a na-eti onye ohi. Ha mara ya ụra, gbaa ya ụkwụ, pịa ya ụtarị, nke ahụ ọ na-apịa ndị isi ike n'ụlọ akwụkwọ. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Anyanwụ. Ndewo, ka o mesịa.